66. Okay. And now my God. Yes, and I'm there. One also. Shake on. Who there? They play the show. You don't settle. Let's go there. You don't go, I don't go. Not a kid out of the one, I don't go. Check it out. The band of Dogger now. The fire. The one another method is the one to conduct. You know, but you know where, okay, also, it's okay. If you want to spend money illegally here, you can MC on the video, or you need to go. Now, actually, you're working with that again. Before Welcome back to Boss Empire Media. Hit subscribe for more stunning cultural journeys. Don't push back. Oh. Don't push back. Oh. Don't push back. Oh. Don't push back. Don't push back. Oh. Don't push back. Oh. Don't push back. Don't push back. Conscience under pressure.
I go was a canagio. I never forgot also button is no na kush aquado Quadeba West, Kibogo Hanesi, Hagan about that. Hello man, okay, to be better 2026. So now when we were more call for a barry, okay, so you might have that. Oh, no, I get senior. On the marathon on a back, I know. I can name you. I think you more here for money now. Tap on you more. I don't want that. That's it. What that's it. The Maka, I go. Okay, here I must say. Okay, they can map from Mbuna Bala kitchen about Muzu, oh, my kitchen. From Naya. Okay, and the granddaughter be here now. She had never. Yeah, I got a number because I from Buna was in Uzuka, and I soon the Kunujino got the number. What was in a job for Meru today? And I remember. I actually come and isn't on the marathon, honey, never put out on like a half in work. It was in peace. I won't do. Bago mweze undudo debaka ije bana na do masika yi ho mai so ndebe madu tunaton ba hakari no na yo ha woro bi ndidi ki ihe ni na emeta ta ka o ga na hosasu anya nwe ike kporo nwa dan nwan na maka a memecha na hapụrụ ha a memecha ya gụrụ nwa dan nwan na bara nwa alisi hilo man nwe ike gbade shop ike n'enu bed na abalị ụlọ adọ ka nwa ka ara godi mo lo otu a ọ ga adịgala mma igwu boze kele gị odi hobo zempa media na ekele gị belas na ọbụla bụ mmanya n'ịbụ nkwụ enu na asị iji ike na ifuru aka ọrụ gị afọ arigwe m kalọni ishiri rice aha ụlọ ede chila ọgụla eshiji highest belas na jọ ga-emere gị amara mepere gị ụzọ n'ebe ụzọ na-adịrị na company gị anụwa from grass to brains ị ga-afụ n'ọdịnihu ị ga-esi ya wee baa uru ekele gị
only can kaka and only can kaka do your boy and wine. Logo man, they open now. Yeah, what you come in. I got told you that under who should eat it. I'm a Monanza for time and got the Koran now. Jesus Christ, what you want. I can't allow when you want. Come on here. Ngoja mimi weka mkusi. Hiro bia ju obasa be. O je ka abasa, nya abasa je. O je te togo te ji. Nada. Aka maso nwe nnu nwanyị ebe anyị mere. Mụ bịara ebe a. Ọsọ ụmụ ele ngom gara zikwa ebe. Ya ụmụ ele ngom. Ebe tere ya. O wala se hala bi o. Motara se ko wai. Nwa ba go. Ko wai. La lo ya lo ya ụmụ la nwunye mma o. Na-eme. Nwanne m jere ịnụ na nwaanyị ọ mụ na anyị na-anụta. Ọ dị ya? Bo Jose. O toro ji Igbo. Ko me ka fo. Azụrụ ihe dị. Mo kemere ụlọ eweta ihe. Ị nọ ebe a emeka chi ihe dị. Emeka chi na-akara fon obi. Ọ dị ya. Dịtịndị. Second. Ọ bụ ole. I believe before I let me hear that. He believe Ogola and Yeji Hoji, Loma Kodiki, Japoro, one new wine, body. Ogola and Yeji Hoji, Loma Kodiki, Japoro, long wine. Never. Ya no with this hot ya na ta me ta. Ya to na bo e. Wa de ju ko ma. O so lo, e ma hin ke kamera e ya mo e ba. O yo 9. 10. 11. Okay, you Yeah, she Quedando for one carton of for one. 1, 2, 3, 4, 5, 6. Let us go 7. 7. Not for one. Oh, 7. Just be careful with the one. No, so the for one carton of beer. Yeah, 6 crates of Astra Malt.
Emeka teta manya 8 ozu 6 ebe ahụ. Jose pote ma ọgụ nwa. Ndeke chimpata. Pote 6 Ọ bụ ya gbatara mụ na ha dike. Ọ jikwa. Okay. Olozo. Pote ya alụ ihe ndị chapter 8 na ọjị. Onwe ego na ya nlọta. How many gallons are there? 4 gallons. Isi aboji with 2 gallons. Isi aboji na abu 2 gallons. 4 gallons. 4 gallons. So 4 gallons. Another 4 gallons extra. Okay, so I use 13. 2 extra. Okay. I'm going to machine. Wait to face. As who did the call yesterday? Wait, No,
Guacacado ganha na gani. Biko ndo ga kene mun. Odu hizi. Ura bani. Miji ni ari ugu. Odu hizi. Uru pado na pado. Odo. Pado. Osa ku. Ere semi. Dimba gona mo. No. Sorry, woman. Hello. What's on the car? Awesome. Hey, you are not Thanks, and the family in large, Aparat family. When they can go. Half most and half mass chairman, who part of the family, my family. Oh, yeah, I want to So, when I should know, one day you have to go now. Oh, any level, what you go and really sharp. So, I'm not sure. Parts in what one kind of now. Thank you, Janian. Anya de Wolo, Mabulula, Ellen Gomta. Yes. They have a second time. Yes. Anya Wambia. Ofia and Webo. Yes. On our Bozabia. Thank you. I need to the rule of Katasi. No Bioma. No Biomala, Chairman, Surani. Only is one in the national normal and the river in the river and it's Butafo. Was only Kanyakawa, Miss Bankai. Because I'm the G of and the Belmont Fire. I'm very much. The neck and no go to another time, neither in the top. I will not tell Gates, I've done one. Yeah, like us through Silver, Manas of one. So we do Marvel, Kais were who was another time, who was the Hazea at that.
ọ ghara inwe ndọrọ ọchịchị. Biko, akela m unu. Thank you very much. What is there? Start the job. There's Onye ji ọgwụ anyị ji mmiri anyị ji ụkwụ nwaanyị ji kwụọ na mmiri ọtụla izi aka wụọ mmadụ na aka mmiri adị eze onye achọrọ ịta rice onye achọrọ anyị achọrọ eleti anyị tinyegoro ego ọ bụrụ na ụlọ agụrụ redio onye nabata ndị ọgọ na-emepe ịnọ abalị side onye side because the time is now. The time is now. We don't stop. Region Solai. Also the men. We don't say any power. Watch out there. Because I am there should be. We have another thing to offer. Make it one shot that the number should be at the river. No one ever happened. And the river so the back. So love to man. We are about to go down now. DJ is going and I'm out there. Get to them there. One nose of one nose. Shake on, shake on. Who they? They play the show. You don't settle. Let's go there, let's go there. On sait ça quand même.
It's okay. DJ, break it down, break it down, break it down, break it down. And I said, remember worship. How walk. That's the one that I club. Break it down. Yeah, what you look at like now. Mẹ cái gặp cái vô nhà một rồi đi đâu có một người ở đây nào cái quan trọng là cái là nhà mà cái là vô nhà ngoài cái là chỉ cái này có những cái đồ vật thôi có những gì hiểu cái có những cái phụ nữ hay cái gì này ông mẹ cái là ra mẹ làm gì mà cái cuộc việc cả đó Chile que na que bela rotido na lança poro. Abo dondo como nchi waraja. Mando no manda no ni. Obo hanji waraja ka me ke na gwa no do no. Okwa ma ke ni ko. Na ha Jesus Christ bo nya wa. Mbaya toja ka ta ya. Tatando na hu sudike. Na ha Jesus Christ bo nya wa. Na kokwa la ka ko sa ya ko ba mas. Ma go para. Ya mo ka na na ya odinana. Ala ko to bere ebele. Because unu no ya bere bu chamba. So the father of the bride ebele. So they will support everybody in Dogo. Okay, but when you get wall, I make it sharp. I am good time. If everybody have just 3 seconds. Now, Father, I will not have Jesus. I will not care about Jesus. Because all the guy who gets you a better time. Kaya Mandicha. Here I am, that's like a Muslim in a week. Go, that's your former. Ha ga-amụta nwoke mụta nwanyị
ka Chineke nye ha ihe a ga-eji zụ ụmụaka ha ha enyekwana ha nwa nke ga-enye ha nsogbu kama nke ga-eme ka agamnihu dị n'ezinụlọ a gozie ezinụlọ a bido tata si n'aha Jizọs Kraịst onye nwe anyị. Chakụ biko si ka anyị kene chịkwọrọ ekpere aka adọla eze kwọrọ na aka efe to chief onye ọbụla kpụrụ red card o nwere something o menwuru Saa Ogbuefi Anthony Ibe kwa eziokwu nnukwu mmadụ anyị mụọ ya ihu you are highly welcome sir. You know you are highly recognized because anyị ma na ịnọ here. Biko anyị gbego ekpere ọjị anyị awa ọjị ị na ya ọta anaghị afọ na ya already 7. Anyị awa ọjị na na nwe mmanya na-eso ọjị si bute ya ka men nwee ike na-aṅụ something. Nkwụ ya ama nkarịta 10 minutes anyị agbasa onye everybody. Mana ihe a na-ayọ onye ọbụla nọ here. Ihe a na-ayọ onye ọbụla nọ here. Ọ bụrụ na ị bịara ihe iri ihe mana ị bịara iri isi kwụọ ụgwọ oyibo ego ichi iri ihe because onwe bido na-agagharị anyị na-enye onye ọbụla enyi oge enye akpa gị mee ka sure na ị na-esi rice n'ụlọ nri ọ na ị nọrọ nri rice abụ na ego ma nọrọ ego ihe na-abụghị iri ihe na-abụghị so Chineke m ihe ga-eme gị biko anyị na-ayọ ndị ashọmani ebute akpa ọ bụrụ na akpa ịrọ aga n'ịchọ gị anyị kere ndị nọ na China ejighị pụọ n'ụgwọ nakwa ụmụ agbọghọ dị ịsa na-eche nkọm na ha na-atagharị ọnụ edi ha ife ha zuru ezu ụmụ agbọghọ dị ịsa jọs na ihe ọnụ ha na-eme ịrụ mma ha ziri bute chingom 1 paket nke na bute 3 paket ọdụ mma eme nwanne gị nwaanyị na-adadịrị gị ala nke ya ọkwa 1 paket ka ndị adịrị n'akwụkwọ ide 3 ije bute 3 na ihe ọnụ ndị adị bizi ndị ihe dịbidoro nwunye gị ha dịkwụsị taga chingom na ọ na ataga chingom chifụ nwunye gị ahụ kpatụ chifụ ebe ọrụ ụmụnna anyị kenekwara ụlọ ndị ume ike daalụ na sikwa ọjị ebutego ọjị kpee ekpere ifeduga be wa the orgy, then they share the orgy at orgy. Then my other here, who for fancy. Small time now, after 8 people will go in my here. Chineke ama ngwa ka onye ọbụla were ego jide ebe a na Jizọs. Chineke ama ngwa ka onye ọbụla ji ego bịa na nwa ya were na-achị bank n'aha Jizọs. Ego a ga-adafu n'ime nsis ndị eji ego ana. Akpa ndụ ntị. Biko mee, biko, kenenu m. Can I man, video man, men of money, take a page on this side. You don't done. No, you don't care. Because I know we go to the who we use, do not talk about, we talk about it on here. Now this side, we have no money. I don't want to do when we go down here, you do the What kind of rule on it? Sibuta Madam Shabi. Sibuta la Madam Shabi. I want to see a farmer. Let's Break it down. Thank you. Here, I want the first person that speak one A. He may pay the floor, then we start. Senior man, I can buy one.
Ana mama billionaire. Onwe gbasa ma akpọ m. Hirobia. Owa. Ochirobi. Tony Onochirobi. Ono bia. Na ebe kwara enwe aka. Ejo osofia bia 5. Aka le 2 with 5. Joy ye ga for MC. Oti ishi eme. 2 ki wetara. Takwa wa aro nke. Bia kwa ga ala se mama achiwa azu. Kanji de goro go ekele ezu. Apa yo mbo kingdom ichida. Onye nkuzi teacher Dalu. Ga principal. Dakwa Awanda. Ino mano. Kuno mano kwara. No money eyes. Because I big 5,000. Because we don't able to check you worry out. We make you 1 about 10. And we can make check every video in name. 05. Chekwalo. Koya la gara. Gama ko le ra pa tu kura la biko. Awon ye o ejiri e ga wa. 5k. Pablo. Irwana, awon me go ye. Dodo, awon me ye je ra wa. Ka ma na lesson ko wa yo wora ya ba no mu ika ma. God bless you. Because that's what you want to hear from now. My Jew, a billionaire, I want to make up. That's a man I follow the out of CSO, Apple. I for Apple, CSO, no. Yeah, welcome. I'm sick of looking at it. I don't know what I get going and keep as well. What time? And what times? Your stage, noise, I don't know. Your stage, noise, chance everybody in other day. Chase them away. Now I'm ready to stop with you. Let's go there. Let's go. How can I go balls? The superstar, international. How can I go video? What time? Family job, I'm all over that. I'm sorry. We never wine in the middle there. You make a better, so many balls. See, I promise you, you will chop money. The long way you give me some, and I thought the queen will over. The crown upon my head, essence of my For
You're going to shine your eyes, and that's a fine girl. Manya, I didn't know the Manya. Odama, the family, and they do know the name. Okay, the number, get in your dollar. Only way I can let you be away like. Nah, he's also right for you. We don't have another like it. Manya, I didn't be Manya, we don't know. What do you mean? I can't do it. What do you go see? You go there. That currently name with the morning. Okay, or you go here. I'm not talking about you. There's money there. Shine your eyes, oh. Shine your eyes. Show the man. All the guys are here. Hand ever. They go down here. Watch her here. Hand here. Hand here. Hand there. That is it. They're going to be here. Show you the man there. Get for you. Hand there. Come on. Get for you. One more. Hands up. Chopade. Chopade. Sinoma, would you want 1,000 and more? Oh, well, my family are 200. We don't want you to. Nah. You don't get voice, yeah. You know why you're going to run. I am going to go. I'll say so. Bring it down, eyes water. And at the ball. You know what? No, you're not here to come. MC, come on, go, Shadow.
Trendybeats.com. Everybody okay? Everybody okay? What's this one? Break it down. Break it down. Little bit fat here, that for one way. Or go when no we're going to go, but you couldn't wear. Emma, name or one little bit 5 years, that for one way. The facing engine, what you may have and may. Or one when no go to Jabago. I told you what dance now. I actually only when I got put ahead to the 200 naira, 800 naira, 1,002. A puta, and now be what I get on you on our phone. What I go to Quran. Each the 1 2, you got near you. But how about $80? We have an iPhone. Only I hope we have $1. Oh, it's nothing. But how about naira 1,002 go? You will get about for the ego. If you're not going to Chidema, or the bottom of man, Chidema, and I keep on you better go to Quran, if you try to get poor on with you. How about maybe about 2 years ago on Apple, and you take it, it will win soon. Thank you, DJ. How about the HQ to the room, the weapon saying, to better a little of what they are coming. DJ, just go to the just go to the room, because has to be checked to the room. If you want to spend money illegally here, meet the MC on the video, or you need a guy. Now, actually, you work with you that again. Before I am when a man who will know here. TSO, all you do the world is present. I want to say the one or more. One of more let's go to Egypt. Follow the dance.
Ndo chimane mogo. Ndo chimane mogo. Ade agrego na abo. That's all. Ladies and gentlemen, not sure. We don't stop, we don't stop. What do you go now? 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 Men are spending money. Hey, church, good year. Money don't change your money don't change. You take us to the building. Somebody like that, you take us. They go through. Okay, can I be that? DJ, let's go there. Say. They go up on the men that's my money. You know what you mean? Oh my God! The man is so I know it. It's on the side. Trendybeats.com. Let's go. Isso falou do mundo. É muito camarito. Ah, bem, papai. Let's go. Lucy in the top of I went to
Action be done, sir. I want to wait to the beer. I want to wait to the Biko, itu ego kadang-kadang emo, I told you, I was with mother, then over to get anything. Aku pandi anu tuni kagu anu ini. Aku ni anu just lele, upat 200 dia bomba. Oh wawake, apa bomba tu? Okay. Nah do. Ekom. Gadisa. Oh gago.
What is the little more than the matter of see? Oh, baby, when you go every day, when you go every day, oh, baby, I can. So, I take it. Go for my mama, you wife and I will. Thank you. Sure. Thank you. Yeah, I'll go to all over here. Take that song. Break it down. Thank you. Time. I can almost be the champion. I'm going to Dalo. You don't mind the goodie. So, so, happen when you drink. Come. I'm asking, let the little while later, I guess, about 2 years. Oh, what did you do? Catch up with the guy. So, so, I'm the rest of the club. Can't do 2 years. I'm the prince. He's on the photo. I don't know if I don't know what you did. Because you're a good nigga. A woman. The prince himself will take it. Sure. Memberado la cambia mabia. Ya haulo la mala mabia. Ya haulo la mala mabia. Well, we do that. Before I can name you. Oh, you're Papa. Yeah, this side. Noroka. You're the man down there. DJ good. Break it down. Thank you.
For this one, Oshimela gini. Iyan loga warolato. Oshimela kini. Gawaga atasara webo Oshimela. Gawibe atasara. Sodaga Oshimela. Chera hapo. Ladies and gentlemen, actually no gift. Jesus Christ, we wine. Chidema, Gabaro, never microphone can I do music. How about it? Thank you. 100 naira benefit upon it rice. Check the bag of Oparulu, Oto Odolu. Rubber 10,000, 9,900 naira. Hero man, Ndavish Badinaka. Okwego Gani, tackle the money investor. Investor Kaija. I'm not going to make it. Hey, I put it now because sweet mother Tyler now. Ada. I have a sweet mother. We are coming close. Chalo, hey, my brother, I'm going to go on. But, sweet mother Kano. Oh, wait for one, Debu Chaba, Kaija. Samadu Kego. Gogo. Too much money. Look who one Amolola, a billionaire. Cheap baby. And Salugo. Law, Hiruba. Also, be a make in a bad ego. Dalo. Oh, you're two going up one goes on. I'm going to get shoot for the guy now. The post. Chimobi Dongo. They go for. Come on, body job. Come up on the job. Now, because I'm really making when I spend the very good. The Paraguay. The Locus. San Joseph. The Paraguay. International Transporter.
the Paragoa International Transporter. When I in Lagos, you are spraying money. Thank you. Thank you. All the good to see you. Thank you, Nija. I am Gabriana. God bless you. Thank you, sweet madam. I am set to the go. Mama, set to roll. Mommy, Moro, and to go. When you're done. I got because of the and then one EML can do a behavior and see and not to kiss a baby or can do a behavior. EML, you need a webana, so I never tell you need a woman that represents your age to be a ghetto. Maria, I am my lord. So, all my young baby. Now, who know not I represent God. That's no more. Tema, then I want to come here. Thank you. And the man, you can learn more. Woman, not allowed to take it. Biko okwu eji ụzọ abala ntị gara bịa nwanne anyị abịa aka onye kwụrụ ọkụ eme gịnị akwatu onye sọmụwa eze ga-akwụ ọnụ ọ bụ ụlọ ihe a bịara some people ama mbata ebe ụfọdụ ya alụrụ echi maka onwe ndị ike nke ha ka ibe gịnị ka m ga-ekwu okwu a ekwu na anyị kelere ụmụnna bịara fụọ anya ọjị ọdụbụ ụlọ dụwa ọzọ na-ekwu ihe anyị mma amụta maka na onye na-aga mba ọ na-amụta ihe na-echi na nke o mere gịnị nke ọma bụ abịara m tata isi sekọnd tam mma bịa n'ụmụ ike nnu nwaanyị ndị maịkị bụ okwu n'ụmụ ike si ezinụlọ n'ofu ụmụnna mgbe izizi m bịara nwere ihe mmụta tata nwekwara alọda difrenti m mere gịnị m mụtara n'aka chee ihe ọbụla a na-eme otu ọbụla arụsị ara na akala bụ ka eji eme gịnị emere ihe n'itoru n'ihe n'ịgba ji mkpa n'ime ihe ọbụla alaike ihe njikwa nkechara tebụl anụ nọ otu anụ nọ na tebụl ọ lụchitere anya ụmụ elemụmụ mbịara n'ụmụ ike ọkwa eziokwu tebụl nke a lụchitere anya ụmụnna anyị bịara na be ha ọsọ bụ ịnya nwa 5 years lọta ime gịnị irespekt anya onye bara mba ya ka ala karị m nwa mana ihe na-eji ikwu okwu na chairman enwere ihe okwu ifi atọ ọnọ nwere memba mere ihe laịkị ga-ebịa na tebụl m na-aba mba ihe o minere ịfụrụ mmadụ ana m ekwu ka mmadụ ihe o minere ịfụrụ mmadụ ọ bụla ịfụrụ mmadụ onye na tebụl ahụ iji nwanyị megịrị gba ahụ iji nzi anyị mma alụ ebe a ọgwụgwọ nke nọrọ ụmụ ele mfe anyị ebịa nke ebụwa enwere ụtụ dụkwala mma bifo gị niile biko olu oke ike ka eriri onye kere n'ime ụlọ ekele m unu kelee ya unu nyere anyị onye amụrụ taa onye afọ taa a ga-afụ echi ndị mbi ga-ebi ndị mbe onye gaa n'iro lụọ ọgụ ọ bataba anya anyị ezu onye batara n'ime ụlọ lụọ ọgụ anya ndị ikwusi n'iro maka na o mere ihe adịghị mma achị na-asọrọ ihe adịghị mma ada anyị na-agbara ihe adịghị mma ọtọ ị gaa n'ụmụnna dị iche iche ihe anyị nwere ndị young youth ụmụ chairman ụmụnna ka anyị mee gịnị ma and the changes dị ebe niile
onye a gwara ya megịrị ya kwe ya sị na onye agwụ dị highest person enweghị olu fọ ekelekwa m uru okwu udo ka isi chọọ kegbana ya MC ikegbo Chimaobi nwa n'uche ka ego ọfụ ego nke ikpeazụ a how much is money ihe igwe ma na MC nọ maka ọkpọ ọhụrụ na ịchọ ya nọ onye ụlọ na-ege echejigoshi 500 ka a na-eruzi na-acha pụta m n'ụzọ Oliver ya akwafọ 400 na-eri ego Oliver dara ka anyị gbara ya ego ofu kanta ọyọ onwe Oliver na-enwe ego agbụrụ ibu ya ahụ ego gị Oliver bụ nwa ọsọ 1000 ka ịbụ ihe niile mkpụrụ ọgbọ ihe niile mkpụrụ ọgbọ ọsọ 1000 abịa Chianebi Chianebi ụgbanye Chianebi ebe uchie anyị Hero man gonna win a good money. Hana don't do them uchi. I know them will do it abatana. Ana we go. Ana go. E go mo to e bi do. Also na dia go go mo so I don't know why. It is easy. You know that. You don't remember. Put that outside, no? Wow, he walk over alive with the Moa. Ice water. Because Charlie, Okay.
Iya,
Ozuzu eke, ozuzu oyo, ozuzu akwa, ozuzu nkwọ, oru oke mmachi na ozugbo n'aha Jizọs. Okenye kpara ebe iji azụ anyị chi Chineke ya gozie unu gozigbo unu okenye n'aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Our good as woman because one year to capable for every anyhow. You know, man, you want to go about to me because someone out there. Now you hear God, I am there. Don't you know, you are not there, can you do? Now you can do that, I won't want to do you are not there, can you? Don't want to do it more. Is it? Sing
The final stage was the movement there. Mwanya na uga una ga na ogbago chobomba bigo onye ọbụla bịara ebe anyị anyị ntị ya ihe ahụ dị mentin ihe eji mara atụ na ịṅụ nwaanyị ọ bụrụ na edebe atụ especially na be anyị ọ bụrụ na emerụghị ebe a makwa na ịṅụ nwaanyị ọnwụcha ụmụ ha bịachi ahụ odo iri ọgọ ma ọ bụ nri ọgọ otu ọbụla isi nweta ihe a wee ekpere ka anyị mma ekpere na ihe eji eme iwu ka o wee banyacha ọfụma biko ọzụgọ sị na ha akọwatara ewu ọga ka o nwee so ka a ghara ịgbasa asị too much mana Chukwu na-enyere anyị aka unu na-aba ghọtakwuo ihe ọnwụrụ na ma ụmụ ike na ụmụ eze ọnwa eze nne n'ibi ya ga-eme na ndị ụmụ eze ndị ele ama nnọkwa ka ya bụ izu megide ndị ọrụ na-atọ ndị ụmụ ike ma gụnwa ihe niile nọ n'ụmụ eze anyị na-anwe ya eme n'ibi ya ga-eme ọ ihe achị gosi ebe a so ekpere anyị chọrọ ikpe mana ụmụ ike ala ọkwa ka e mere ụmụ eze ofu ihe ọ dị na nkọsị suru ofu
Nam jang maka, gua moto maka, gua moto mba, gua moto. N'ụbọchị taa, mkpụrụ na-aba ụgbọrọ ọkụ. Mmanụ ahụ nwanne m nwaanyị n'aka m karịrị aka. Adịla mmanụ ọkwa ka emegbuwe. Mmanụ ọkwa ka agbụ izu ahụ megide. Site n'ụbọchị taa. Mụ na ọ na-aba agụ ọgụ. N'ụbọchị taa. Dịka anyị na-emenye ewu anụ a. Na onwe ihe mmemme mma ahụ. Ọ bụrụ na m ahụ ihe mmemme kwuru. A na-ejide m. Ihe ekpere m ekpere wụta ada. Ọ ga-adịrị na mma. Dịrị nwunye na mma. Gụ na ezinụlọ niile. Ụmụ ya ama ozu oke, ama ozu oyi, ama ozu ahụ, ama ozu nkwọ. No, you don't get into the yellow. Also, bido n'ụbọchị taa mma anụrụ nwaanyị ka esi anụ nwaanyị mmemegbu nwunye mmemegbu nwanne nwaanyị mmemekwana ya n'aka m karịrị aka mma anọ ka agbụ izu ahụ megide ọwụ na m nọrọ ka agbara izu ahụ megide ọ bụ na m nọrọ ebe agbara izu ahụ megide gị anajide m n'ụbọchị taa mụ na agọgọ na mụ na ga-agọba gị ọgụ ọ ga-adịrị anyị na-abụ na mma mgbe ezuzu ya ise ihe ọma ka anyị chọrọ merụ n'isi ọgọ na ihe ọma ka anyị chọrọ si n'ụta isi bịa ka ọ ga-esi wee dị n'aha Chukwu na aja iwe ọbụ okenye Pass bank, pass at the same time. Because
anyị kele Chineke anyị na-ekele gị onye pụrụ ime ihe niile na nnọnyere ọma gị anyị niile gwara ka mmemme a niile anyị mere n'ụbọchị taa Chineke anyị wee gaa n'udo anyị na-ekelekwa n'ezinụlọ Iberu na Chi na-ekelekwa n'ezinụlọ Abaratu niile onye nwe anyị eruo na-arịọ gị Chineke anyị ibe werechachi ọnọdụ anyị mee ka mmemme a niile arịọ anyị niile ka ọ bịa na mmezu n'aha Jizọs Kraịst onye nwe anyị lekwa n'ọgụ anyị dịka ha ga-akpali n'oge a Jehova nke eluigwe n'aha gị na ike gị ka m ji wee na-ekwu okwu dị na udo mmekọrịta nke jikọrọ anyị na n'ụbọchị taa ọ ga-adọkpụ ụtụrụkpụ n'aha Jizọs Kraịst onye nwe anyị agamnihu ha n'aka gị ka ọ dị mmepe ụzọ ka anyị na-achọ Chineke nnọnyere ọma n'isi ya ọpụpụ na mbata ha Chineke ọ ga-awụ ngozi ndị ọjọọ amahụ ha anya ndị osochi egbu amahụ ha anya Chineke anyị wee na-enyebe ha n'aka gị wee na-achị na onye nwe anyị ka arịrịọ a niile na mkpokwu niile ka anyị kpọkwuru Chineke anyị mee ka ọ bịa na mmezu n'isi ya n'aha Jizọs Kraịst ukwu a ilu ji bịara ngwurube Abaratu ukwu ọma agwakwuru ga-eji wee lara na ngwurube Iberu Chineke anyị gozie ha n'udo wezuga ha oke kpuchite ha ebe na ebe ọ bụla ha na-aga anyị na-asị Jehova nke eluigwe nara otuto ihe niile But it's how I'm here, bad and all the long form. I'm here, but was here. That is Mike. That's how I'm here. I work out. I think I would have. That is Kanam gị ọ biko meguru ka ọha na eze mara afa gị na onye bụ ọ ga-adị gị na mma a na-eme anya wee na mmemme a wee fụ na unu chapụrụ achapụ wee bịa mmemme a ndị na ọnọdụ unu dị iche sịkọkọ godoro ọha na eze ka o si wee dị na ka mmemme a si wee gaa ọ gakwara ọfụma ihe mere na mmemme gara ọfụma nwanne na fada my home brother bụ ihe na-eme adọ nwaanyị ka ọ na-agba ndị Igbo si anya mụrụ onye mere anyị ji wee bịa n'ikem ndị Igbo si ụmụnne anyị nsọ ọlụbịa nwanne ya emere gị nye agba n'ọsọ ọhịa anyị ji bịa n'ikem ka anyị mechapụta nwanne anyị elu ọhịa anyị ji bịa ebe n'ụbọchị taa afọ nke nso wee bịa n'ike wee fụrụ si n'onu zuru ka emee na-asị onye ka o ji na ọ ga-adị onna mma na ndị Igbo bụ onye ndị na-eme ọfụma na onye na-eme ọfụma ka ha na-asị jide ka ha ji wee sị na ihe ọbụla bụ ifunu tụfu na mmemme ọ bụ ego ọpụta ma ọ bụ okwu ọnụ ọ bụ mgbagharị ọ bụ iji okwu na Jehova ga-akwụghachi unu mmaji kwuru mmaji na-achịkwa okike ọbịa ọma eze anyị ọ nwere ihe nwere ịgwa anyị na mmemme a ihe nwere ike ịgwa my brother mere mmemme alụtara nwaanyị taata bụ na ọ ya adịrị otu ọ dị ibi ya eziokwu ọ nwere ndị nụ nwaanyị ha mụtara nwa mana nke ihe ya amụta nwa ha ya amụ ebe ozuzo oyi enweghị ihe ya akụ ya n'ụwa nwa nsọ ọ dị aka na mmemme a ọ bụrụ na ihe na-echiri ike kọntaktị gaba gamatịla ihe ọzọkwa ọ
ọ ya dị ka ibi ya maka adị ka ibe na-agụ akwa ọ ya adịrịla mma ọtata ka ụlọ dị ya echebugo ọ ya azụ ụmụ ya zụkwa anya n'aha Jizọs. Ọ ga-adị gị na mma biko gbagodo ọha na eze afa gị na ihe a na-etu gị. Aha m nwe Chukwudi Etugu chairman ụmụele ndụmọdụ ebe uche ekene gị ịgụ ụbọchị ekene gị dị ihe ụbọchị Empire Media na-ekene gị wee na-asị na ọ bụla emume anyị bụ ngwa enu wee sị gị gbagodo ọha na eze ebe isi eje na ihe imenwu ebe nsi eje nwa nke na nsi eje afọ n'anya Chineke na-emere mmadụ ihe niile nke a Chineke God onye ọbụla jesa aka ọdịnala emecha ọchọta God n'anya mmiri mgbagharị niile a na-agbagharị na ihe niile mmadụ na-eme abụrụla ike aka ekene gị ọ ga-adị gị na mma anyị mana biznesman nke ya gwara ọha eze ihe ị na-azụ na ọ gwara ike onwe onye nọ n'ikuku laghachi afịa ọ ya azụ ọwụrụ ihe ị na-ere ka ọ na-azụ ihe mma azụkwa na-awụ achacha ụzọ nna akwụkwọ nsọ chịra Chineke na-eji na mkpụrụ mba gị bụrụ ogbenye otu o si wee dere m ekene gị ịgụbọzi na-ekene gị dị ụbọchị Empire Media na-ekene gị wee na-asị onye ọbụla na-achọkwanụ shu nya tụnyere nwanne anyị nwoke bụ Chukwudi Ọnịsha ka o si eje ịchọgodo wee bịa ọ ga-emere gị na mba niile na West Africa niile ọ ga-emenwụrụ gị wee bịa ịghọtago ma nke eji agba bọọlụ ma nke eji aga n'ọfịa ma nke eji aga mmemme o nwere ya ka aha biznes name gị na-ekele gị ọ ga-adị gị na mma a sị na mmemme ahụ bịa taata ọ ga-adị na ma Jehova ga-esi na wee mepere unu ụzọ ife dị n'ezinụlọ gị ife dị na ndụ gị na Jehova na-azabeghị ka o ji esi na mmemme a wee za gị ekene gị Welcome back to Boss Empire Media. Hit subscribe for more stunning cultural journeys.